Yeah, viewers all over the world, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa wụ who is ofeke? Ofeke bụ onye nwa bụ the clueless, onye aghọtara how things work, onye amarọ na aka aja aja na-ebute ọnụ mmanụ, onye amarọ na onye ruo orie, onye amarọ na he who does not plan is planning to fail, onye na-eche na mmadụ na-abụ mmadụ na-arahụ ụra Chineke apụtara ya bread, onye na-eche na ọ bụrụ na mmadụ arụrụ n'ọya eri, onye decided ka ọ dị lazy na ndụ ya niile ma na-eche ka ihe ọma darịa, onye aghọtara na life is survival of the fittest, onye amara na mmadụ na-eji aka ya decide etu ọ chọrọ ka ụwa ya dịrị ya, onye na-anọ oge ọbụla na-efili na-echeki entitlement, onye abụ ofeke. Adị Igbo na-atụ n'uche na-atụrụ ọmalụ atụrụ ofeke ofe isi n'ọhịa. Ya bụ ofeke bụ efu mmadụ, onye dị useless, onye achọrọkwa ịma ya bụ ofeke. But before we agbalị tụrụ ihe gbasara ofeke, ọkwa dị mkpa anyị nọkwa na month of July, month ritual anyị ka na-aga n'iru. Ụfọdụ ike isonyela ya ebe ọ bụla nọ, distance abụrụ ebe a na-eche isonye na ya. Ndị anyị na-achụ aja na-ekwubi okwu n'isi ha tiri ọnwa agwụ. Chat ya m na WhatsApp, make token donation, drop ya triple request anyị ga-edebe n'ọta. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịrị 4 years now. We have massive testimonies, but we don't show them on social media maka na ọ dịrọ necessary, mana Chukwu na-emere onwe ya ha. So ọ bụrụ ịchọ isonye na ihe ị ga-eme, chat ya m na WhatsApp. My WhatsApp number dị na screen. Bụkwa na child of the temple echefuna na September 15 oge anyị ga-eme annual festival anyị. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate. So chat ya m na WhatsApp ka m malụ na ya abịawo nọ na ya abịawo ma etu ga-esi wee chụnya bụ aja, whether ma ya abịa ma ọ bụ na ịma abịa. Ya bụ WhatsApp nọmba m ma 08057837672. Ya bụ ka anyị gaa n'isi ihe ọwụ ofeke. Ofeke bụ onye achọrọ ịma. Ana m adị ekwubi esi he who does not seek for knowledge nke ga-efu. Because if you are knowledgeable, you bụrụ master. If you lack knowledge, you remain a slave. Hosea 4:6 verse 4. Hosea 4 verse 6 say, my people are suffering because of lack of vision and knowledge. So in everything ọ bụla ị ga-eme na ndụ a chọwa vision and knowledge. Because ya ka ị ga-eji wee liberate onwe gị, ị ga-achọrọ ihe amamihe maka onye ya enyi ya. So ofeke bụ onye anwa dị clueless aghọcha marọ and ọ chọrọkwa n'ịma, maka na ofeke adịghị ama mgbe ekere nkwụ ụkwa. Gịnị ka m na-ekwu maka ya? Gbaa mbọ ka ị ghara ịbụ ofeke na ndụ. Onye zuru na-asị na Chukwu adịrọ. Onye bụ ofeke amarọ na ịbata n'ụwa ara na ya ụwa mmụọ. Seek the face and support of the spiritual beings by creating personal time iji eri adụdụ onwe gị. A ga-enwerịrị time iji convoke your forces for meditation and spiritual exercise. Ọ ga-enwerịrị time iji akwụnye onwe gị n'ọkụ ka ị ghara ịdị ka ya wee furu efu mmadụ, onye amụrụ na-aga achaji fon ya achaji ruzie mgbe ọ nidi ka fonu dị on ada agba ya fonu ya off, ka ị ghara ịdị ka foolish virgins amụrụ na aga etinye mmanụ oriọna na lampụ ha. Ọ ihe ji ama ofeke. Ofeke bụ onye ahụ amara ọcha na ihe niile na-anọkọta mee na-agbaghị mbọ ịma na onye ruo orie, no work no pay. O nwere ebe nwere ihe niile wu free even in creation. Ofeke bụ onye ahụ amara na ọ bụ nke onye ba n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. Ofeke bụ onye ahụ amara na
you plan your future, how you want your future to be. You work at the time you teach your hand together. A man only have your role model. Okay, really somebody that is greater than you. You are looking up to as your mentor, as a role model. Then you begin to do what you have to do. Your eyes must always be on the ball. You can never lose focus. And they can never serve two masters at the same time. If you want to be great in life, focus your attention on those things that will make you great. Frivolities, those things that will be a distraction. And the maroge, time ogi focus then you must set your standard very high. You must set your standard very high, so that for any reason you do not get at the top. A bit a closer. For example, you should not be living life on earth as if you are here for a jamboree or as a spectator. You come to this world to win, to be celebrated. Have you impacted on positively to people around you? Now, this World Cup just finished now. Spain won because they are the better team. They prepared for the World Cup. All the department of that particular team is superb. So they deserve to win. Life abroad for the Christmas that will give you what you don't deserve. Galatians 6:7. They are better team, play like a team. Every department is in check, solid. So you work life for them. Or some teams be an World Cup, couple doors na ha measure you. For ni mahama kuna ha ma na group. Mana ndi win no bo ndi set up their mind na ha na be World Cup ka ha bu the cup. As you know when ndi set up their mind that na ha na be ka be bu the cup. Mana because of nka mo because mo na half is in the ka ha nwere ike gba second ma ogba third. Mana ndị niile a dị bụ n'obi na ọ ga-abịa mezuo ọnụọgụ team bịara World Cup, ha ga-apụ na group stage because they did not plan to win. So in life you always plan to win, so that ọ bụzie na o nwere ihe mere na ị bụrụ number one, ihe ị na-achọ ịbịa nia to ihe ị na-achọ. Mana mgbe ị na-achọ ihe ị na-achọ when anything goes, anything, let me just appear, let it be na appear na World Cup. You might achieve anything. In life, you set goal and give your best shot. That is the only way you succeed. And the only way is look at those people that are determined to succeed in life. Look at them. You distraction. Because people are watching you. Once people forget you like focus. They will write you off, and that is when they will be describing you as ofeke. In a may option, more option EG. You need the top-notch options. That is the only way you can succeed massively. Although if you want to be a spiritualist, you must great time for mentorship, great time for meditation, great time for imagine us now a whole lot in your spiritual power. They will be idling away their destiny, they will be sleeping away their destiny, they will be setting away their destiny and everything. Because they are not focused. In life, by determining that this is where good goes. As now, if you go. But I'm being matter when opportunity draws you. When you look back and they now saw some opportunities you lost
Upon those opportunities appear, but you are clueless to know to grab those opportunities. All here the Witenando. Those opportunities see me see. Man, I'm waiting the 20 and focus your attention. Even we can grab all those opportunities. Say nah. One with freedom. When you're on with freedom, of course, you're on with freedom. But more than I say preacher of gospel, I will come and tell you. But the choice is yours. After I with some of that bad influence, you will take care of the social media. But I go mile. Buy a goose mile only on the level and acquired and a quarter. Go on and acquire and a quarter. Let me stop here. When Uncle money talk about our family, chat me on WhatsApp 0805 7837 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem no dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu keep me here be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.